Gọvanọ Chukwuma Soludo akpọgo oku maka ịgbatịwanye nya bụ njikọta aka ọnụ dị n'etiti ngalaba nnọrọ onwe nakwazi nke ọha mmadụ n'ime steeti a bụ Anambra n'ebe o metara amụma ọrụ mmepe. Gọvanọ bụ onye nke kpọrọ okwu a n'oge emeghepụrụ amụma ọrụ anọ n'otu site n'aka onye ji ihe o nwere wee na-enyere ndị mmadụ aka bụ High Chief Ikechukwu Agbogu ma bụrụkwazị maka ụmụnna ya ụmụ ochie ọgụ Kindred nakwazi Obegu Village nke dị na Nri n'okpuru ọchịchị ime obodo Anaọcha. Onye nta akụkọ anyị Emmanuel Okonkwo ga-ewetara anyị akụkọ ahụ. Ọrụ ọma dị iche iche ya bụ onye ji ego ya ejere ọrụ obodo ozi rụrụ obodo ya gụnyere igwe na-enye obodo ọkụ akpọrọ transfọma n'aha bekee, okporo ụzọ awara nke dị kilomita 2, mmiri borehole ya nakwazi ụlọ ezumezu nke ọ rụrụ wee nye ụmụ ọkụ na ya nke ga na-enye ọkụ ebe ahụ oge ọbụla. Gọvanọ Soludo nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim kọwara naanị gọọmenti enweghị ike iweta mmepe a na-atụ anya n'obodo ma kwue na nke a meziri o ji dị mkpa na ndị mmadụ dị ka High Chief Agbogu nakwazi otu dị iche iche nọ na steeti a ga-enyere ọchịchị ya aka ịhụ n'obodo ma wetakwazịa ezi mmepe a na-atụ anya ya. Ọ gara n'iru kwupụta na gọọmenti ya dị njikere inye otu ọbụla maọbụ mmadụ ọbụla nke na-achọ ọdịmma steeti a nkwado n'ebe ọ dị ukwuu ma too High Chief Agbogu maka ya bụ ọrụ ọma ọ lụrụ obodo ya nke ọ kọwara dịka akparamagwa kwesịrị nṅomi. N'okwu ya, onye ji ọkwa onye ọchịchị nchere oge nye kansụl Anaọcha kenere nnọọ High Chief Agbogu maka ya bụ olu obi ebere ọ lụrụ obodo ya ma gosipụta olileanya o nwere na ya bụ akparamagwa ga-amụta ọlụ ngo dị iche iche ndị ọzọ ndị ga-esite n'aka ndị nwere ego n'obodo ahụ nakwazi na Anaọcha gbaa gburugburu. Ya bụ onye lụrụ ya bụ ọlụ obi ebere bụ High Chief Agbogu kenere nnọọ Chineke maka inyere ya aka ka ọ bụrụ onye lụchapụ ya bụ ọlụ niile ọ lụrụ ma kwue na ọ bụ nnọọ ịhụnanya o nwere n'ebe obodo ya nọ kpanyere mmụọ ya o ji wee bagide ya bụ amụma ma kwee nkwa ịga n'iru ijere ndị Nri ozi. N'ime ndị eji okwu agba izu bịara ya bụ ihe mmemme gụnyere onye ji ọkwa chairman nke Anambra State Traditional Rulers Council bụkwazi eze ọdịnala nke Ọnịcha bụ Igwe Nnaemeka Achebe, onye ji bụ ọkwa Managing Director nke Anambra State Signage and Advertisement Agency bụ Sir Jude Emecheta na imerime ndị ọzọ site na Nri nke dị n'okpuru kansụl Anaọcha. Abụ m Emmanuel Okonkwo.